ụkpara aghaghị ịda mmanụ n'ọkụ. Ụkpara aghaghị ịha mmanụ n'ọkụ. Sọ ya ọfụma, ọ na-akpọ okwu n'ọnụ. Ụkpara aghaghị ịha mmanụ n'ọkụ. Tamite. Ọ bụ tamite ụkpara. Ndị hapụzi aka anyị dozizi ala ndị a isi Igbo na-afịa ezigbo ahụ. Mana ọ na-adị mkpa eso. Onye ka ji asụsụ sụgbakene. Nke na-akpọ m amụ bụ na bidogoro na nkene ọ pịala arụ ọ wee na-achọzi ịtụ inu ikeke egwu. Ọ sị na ụkpana adaghị ịra mmanụ n'ọkụ. eziokwu ụkpana ọsị na ụkpana tamite grasshopper tamite bụ akịka. Mana ife inu ahụ onye bụ ọnwụ inu na-asị na nwa ọkụkụ na-ele ọdụ ọsị ya na anyụle obibe nne ya obibe onye nwe bụrụkwa na nwa abụzụ na-ele n'ọkụ ọsị ya na-ara mmanụ. Ọ abụzụ ka ọ na-achọ ịkpọ wee kpọwa ụkpana. Ụkpana adara mmanụ mmanụ ọda dị n'ahụ ya. Abụzụ ya afọ ya n'oyibo bụ kriket. Onye bụ abụzụ. Abụzụ na-ara mmanụ otu ọ na-ekwekwe ịra mmanụ. Abụzụ wee abụ ụkpana. Ụkpana dị nwe mmanụ. Ụkpana onye mejiwesị na ụlọ adịrọ n'ọkpọ ụkpana. Inu ahụ ọ na-achọ ọnwụ ya achọ n'inu ahụ ọ na-achọ eto. Ọ ụkpana na-ara mmanụ. Abụzụ na-ara mmanụ. Ọ na-enwe afọ abụzụ na afọ ya na ụsọ abụba. Itigharịa n'ọkụ ọ ya chọrọ isi akpọ nkụ lee ọkụ mana afọ ya niile ga-awa abụba na-asụpụta mmanụ. Onye a na-ekwuzi ka ọ ra mmanụ ahụ ọ dịzikwa ndụ. Ụfọdụ ga-eje ebe ọ ya enweta ihe ọ na-achọ. Ebe ọ na-enweta ihe ọ na-achọ ọ bụrụ ebe ọ na-efu efu, ebe ọ na-eje enene onyonyo na onyonyo na ihe a na-enene ebe a na-amaka oge nọ na-eje ebe a ọ ga-eji wee gụọ akwụkwọ elu ọ nọ ebe ahụ. Ọ ga-eji wee jele nne ozulu ọ nọ ebe ahụ. Nne ebe ọsị ọkụ efu ebe ị na-eje nwa ụkpana na-ele ọkụ ọsị ya na-aha mmanụ. Ndị a na-eme ọkụ ịnyanga ya na-eyi efe na-ewunu ya na-eso adịka ibie nna ya sị akwa efu nwa nọdụkere nwayọọ okono ihe ụzọ ị na-esi ụzọ adị ụkpana na-ara mmanụ. Ọ dịka ọ na-ere ọkụ ọsị ya na-ara mmanụ. O nwere ụkpana dị ndụ abụzụ dị ndụ na-ara mmanụ. Ọ dị ndụ arụ ya na-akọcha akọ ma mma mana mgbe o ji ebido ịra mmanụ bụ ọnwụ dị n'ime ọkụ mana ọ na-ara abazi ga ulu ndị ọbara ulu ndị dị ya ata ya ata. O nwere ihe ahụ imecha mgbe ọ ga-anyụ aka ndị ilogo achịwaghị ọchị. Ihe kwesịrị ilogo aka anyị lụọ onye ọzọ. Ife ị kwesịrị ime ị na-atala afụ ka ọbalụ nwa anụnwa nwunye ahụ na-ene anya n'ebe ọzọ. Mgbe ọ ga-anyụ afịa atọọla ya inu site na abụzụ na-ara mmanụ. Abụzụ na-ele ọkụ si na-ara mmanụ. Mana mgbe o jibiri ịra mmanụ ọnwụọ na eziokwu.